ekwere onye ọbụla na ya ma mbịa. It is our turn to liberate an Igbo. This is the time. Onye nọ n'ụlọ ya tetekwa o. Onye nọ na mmiri ncha ara abakwa ya anya na nchekwa ya na eme na ife ọjọọ. Igwe egwu ka a na-eme. Taa. Àti ewu gbogbo ẹ̀bùn wá o. Àti ewu gbogbo ẹ̀bùn wá o. Àtúnyẹ̀ fáìsì.